Christ and the money changers in the house of God. Christ was angered when he saw the money changers in the house of God. The temple is a sacred place, not a marketplace. This is a strong warning to all who turn the church into a place of profit and personal gain. My dear friends, be mindful of how you treat the property of the church and how you pursue funds within it. Let everything be done with reverence, sincerity, and for the glory of God, not for selfish interests. Triste se enojó cuando vio a los cambistas en la casa de Dios. El templo es un lugar sagrado, no un mercado. Esta es una fuerte advertencia para todos aquellos que convierten la iglesia en un lugar de lucro y beneficio personal. Queridos amigos, tengan cuidado con la manera en que tratan los bienes de la iglesia y cómo buscan fondos dentro de ella. Que todo se haga con reverencia, sinceridad y para la gloria de Dios, no por interés propio. Iwe welu Kristi mgbe ọ hụrụ ndị na-agbanwe ego n'ụlọ Chineke. Ụlọ nsọ bụ ebe dị asọ, ọ bụghị ahịa. Nke a bụ ịdọ aka na ntị nye ndị niile na-eme ka ụka bụrụ ebe ha na-achọ uru na ọdịmma onwe ha. Ndị enyi m, biko lezienụ anya ihe unu ji akụ na ụba ụka eme ya na etu unu si achọ ego n'ime ya. Welụnụ ugwu na nsọpụrụ na ezi obi ya na maka ebube Chineke, ọ bụghị maka ọdịmma onwe onye. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.